voice oye, voice oye. Ono mana ekenekwa m gị bụ ndị mana ege m ntị. Ono before m kwuo ihe nchọrọ ikwu. Biko echi ya bụ okwu na ụka dị. Because you nwere ike ifu nwe video me ya afụ echi. I'm still trying to put them together. Enwe video me ya afụ echi. Biko nobody should criticize. I just chọọ eji achọ okwu. Na-eme announcement on time. Okwu na ụka dị. Bechi. Secondly, onwe video nkwu si na achụpụ nwaanyị na be di. I will still bring up that video because enwetego m the location so that we will talk about it, share our opinions together. Then here kita about the full video about what happened today in court about Ogechi Okeke freedom. Here about the full video about how the whole thing went to court of Ezugo. Mana ndị like Ezugo na page man 1 million. Then they hate Yabo just like mother na abụ. So that is why we always rely on him for any available source. So like I said, okwu na ụka dị ya dị echi. Because somewhere achọrọ m iche okwu obele just small picture nchekọrọ ma n'otego and just nchekọrọ obele okwu. So but I will be here also to share one of the latest breaking news na apata around the world. So biko get nothing at this video kono foka the whole things we ga na court today, and we are also expecting to hear from Ogechi Okeke Njaka as soon as tomorrow by the time obia imago after all said and done. Manaya sana rudozija me 1 or 2 things zachano no maka dust na ndoti. So by the time when she is done and settled, kando ibo se asfia, hey, when the dust is done and settled, bam, kando ibo se asfia, then we will hear from her. Because in any channel line, don't forget to always subscribe. Because don't forget to also remember to always drop your comment in the comment section. Bodebe ni na comment section. Always some comment abi umudi abi manfia. We could use 3 days or 2 before we back end of it again. I will now go there to come and be seeing you no more because YouTube now upload here. And by the time those accumulate, you love you because na posini. Just when you try dekele and kenke, just be constructive in your approach. Know that when you na gwako no kubo mmadụ. Let us learn to control our emotion because on the by I'm still calling on this thing. Let us learn to control our emotions. Oh, God, one. Adigo Kogadio, Adigo Kogadio, Adigo Kogadio, Digo Kogadio. Share this video. Share this video. Hello? Hey. Now throw my share button. Share this video. The other go. Ohayika ba na amulokpo. The other go. Ohayika ba na amulokpo. Agwa mo no happen ndị na-enye mkpọtụ, ha nyewe mkpọtụ. Na mkpọtụ wive ha maka esi enye. Ọkọngwa na onye. Make una leave those noisemakers. Ha nyewe mkpọtụ ka ha maka esi eme. Action ka anyị nwa maka esi enye. Go. So next time when I'm giving you people update, happen the noisemakers will not update in the wonya ukosi. Juo nwe ajojo. If truly, now these people will
something ha nwere ike ime. Kedu ife fa na ayọla apology? Kedu ife fa na ayọla apology? Go na mmadụ nwee case tata. Onye ahụ ka ya ejidesi ike. Onye ahụ urugoduri no ye jem apology. Nya ya eji aka decide ya n'ezi obiye no chọrọ ijenye apology. Ịghọtago? Mana this one wụ na-ejideghị Ogechi first mgbe ejidere ya na nke nwe agụ. Waja ha ncha niile lachapụ ọsọ jewe ugbo. Ife jebelu ugbo owu ka eje bịa do si ma apology na afụ bụ ndị a na-aka eje yawa biko. Why are they eager? Why are they in a hurry to look for somebody who will come and apologize on behalf of Ogechi, when it is very clear that Ogechi no way do ready for this case? When it is clear that Ogechi do ready and 100% ready for this case, hajecha apụta ha gwa unu na Ogechi na-ebe akwa na Ogechi na-eme nka nwaanyị obi ewu ikpe kirikpe nwaanyị mara nwaanyị kpọrọ akpọ kachinchin iche n'ọsọ efe na afia na Facebook ọ na-ekwu okwu nwanne ife Ogechi one on one nwee discussion with Ogechi one on one ebube si Ogechi na ahụ ye nya ọ bụrụ na iwu nwoke ọkwa maka ngwa ọkwa ifuru ụmụ nwoke a ọkwa ịma ụmụ nwoke a Ogechi na-akpọ ụmụ nwoke amụ mmiri ụdị ụmụ nwoke ahụ enweghị ike behold mu presence Ogechi ha ma agwaghị ka o wee wụrụ gụna that woman meet one on one ebube dị na ahụ wụrụ na ịhụ nwoke ebube ahụ ya throw off nya ka ọ ya awụ dibịa gbaalụrụ n'afa na ndị a menwuru Ogechi ka Ogechi bepụrụ ha anya mmiri n'anya ikweta they will come to be telling you na ndị ha mụrụ do the level of this case. Which level of this case? Ogechi ogburu mmadụ ọ bụrụ na ogburu mmadụ jee gosi m ebe ogburu mmadụ a na-agwa na ndị ha mụrụ do the level of this case na ha ji this case egwu for ndị na-asị m when will Ogechi come out, ana m agwa unu niile oge ọ na-asị unu she will come out soonest, but definitely not 1 year and 4 months. I told you people, she will come out soonest, definitely not after 1 year and 4 months. Kerife enough now. Then what one followers and lovers of Ogechi go no siono na the highest thing men Ogechi in recent time were arrested here. In fact, those people who arrested her played into her trap. I said it. They played into her trap. Because arrest ya hamelie wunya yemezi tata no Ogechi shoziona akpagadiro onwe ebe ọ chọrọ ịda akpagadiro onwe. Is that not so? Ogechi chọkiti ije Kano, oje Kano, ochi ije Jos, oje Jos. Kudos and thanks to them. All thanks to them. May God bless them. Or if I can na God will prepare your table in front of your enemies. That is exactly what happened. Noise they only know how to make noise. I told you people, Siono. Ogechi will the best legal team for this exercise. And that is all she needs. She doesn't need no apology anywhere. You got to go? Now this is a case where we will even tell Ogechi, okay, for the sake of peace, let us do this. But first, we will have to know that now these people do ready for peace and not looking for a way to oppress Ogechi further. What they were all looking for is to see tears drop na eyes Ogechi. All they are looking for is for Ogechi to come and apologize so that they can hold that apology against her. All they are looking for is a way to break that strength. That one was the greatest name that has haunted these people all this while. I told you people, we're going. No kugakido haru na court by otilo. Oh na police kana onye ana abokuka na ibeje court wonye nwere mmadu. Definitely not Ogechi. Do you know how many people who are working tirelessly, sleepless night, because of this case Ogechi? Timothy, Oderu, Kerie, have I not proven to you now that na oblo too much talk?
Ewotago, Timothy, you talk like a woman. Timothy Ekada. Have I not proven to you now that it is not all about talking church? Or if you heketa, okay, confirm go that it is not all about talking church. Yeah? If I wanna kalumwa ways go na ujela hobola. Yeah? Shenamu wonya ne ye bend the so easily. Unless in yeji, gunuki yeji caterpillar. Yeah? Unless in yeji caterpillar. Mwekunu sunu na enyo chasicha na ife a si unu na akpụ unu ma ndị na-akpọ m na fonu na-ebo ya ma ndị na-akpọ m na-asị m ezugo kelu ma ndị sịrị m ka ese ndị alọ ya nsi unu gụnụ si unu na oge echi nwere everything required to follow this case na akpụ unu jela ahụhụla then your concern should be kedu ka condition oge echi si wee dụ ndị apụ nọkata nwee gwa unu si unu na oge Chukwu Okeke njaka mma wudi mkpe ịtọ in one dimkpa 10 in one nwaanyị kpọrọ akpọ okay look at mgbe ha na-apụta na Facebook asịghị na-achọ Ogechi ife Ogechi ọ na-agbara egwu ọ bụrụ ngụ under that circumstances can you even be that strong? Ogechi dugidoro strong wee wuo ụbọchị ya arrested ya even Ogechi na-abata court like a boss lady no checking no checking. I told you people na Ogechi ọpụtara taa Ogechi ọpụtara echi Ogechi ọpụtara nwanne echi. This thing that happened remains the best because at least I wanted to show people that all this, you are wanted for this, you are going to rot in America, come back to Nigeria. Has it not ended? Let the real trial begins. If you see na nongo na evidence ya hiji no ju ebe niile Ezugo, please use that your other phone, send me data. Ezinne Festus, Obi Kakwolugo. Also, my brother Bell is not released. It is only allowing the person to attend. Look at Agwalomono happen on Dala. Happen on Denwamu. Ogechi cannot come back to Nigeria. Ogechi not Nigeria. It arrest Ogechi. No laputal Ogechi. Owe batana Nigeria. No laputal Ogechi. Owe batana Nigeria. That Ogechi are brought in jail. That na ye release here. Na ye bugari gide. Oputaga aputa. Bell is not released. Okwe fulonu. Onye amahonyono. So ono machari na Bell is not released. Mwenolo na live broadcasting waja na akọwara ndị mmadụ that na Ogechi no just on detention. Remand. That remand is not conviction. An argument. Yeah? An argument. Ono that not just no on detention. Ono an argument. So today each of go that na Bell is not released. Okay, if a na-ekwu na ọchụ nwa ọkụkọ nwa ada ma nwa ọkụkọ nwe nwa ọsọ asị ịkpọrọ Ogechi ya emegide oge ife ofu ụbọchị ị nwere ike nọ n'ebe ị na-ata ịpụ ka ịgọ mmadụ iyi maka Ogechi ya amụ ife ya emeghe ebe a. Bell is not released. So n'ịma why unu ji celebrate na ndị lawyers na-achọ ije na resistance not in next year till 2000 and gone tukpuo na na nga ụna amafu oki. Yeah. Dr. Fortunate Ebuchere, thank you very much, ezigbo mmadụ. Thank you very much, ezigbo mmadụ. Yeah? Ezigbo mmadụ. Yeah? Agwagongu, as a blogger in Nigeria today, build the kind of team Ogechi nwere. You can hate her for all you care. But the fact is that case here Ogechi nwere na Nigeria can no way malo that you need to build a strong team for yourself. And I can tell you, among bloggers you need buy ya. Where the kind of team Ogechi Okeke Njakamwero. And I'm going to call Lucy America. And even that America na-ekwu Kedi ife achọrọ. The other day, there was a matter that took me to SID department in Oka. When I went there, because of a certain matter needing my attention, I went there. Somebody who was there also called me about this same case. People from different places,
different walks of life from all profession. Ụfọdụ n'ime unu atụtụrụ ha agụ tukwu ewu na police cell nkịtị mmadụ agha anụzi onugbu ncha. Nobody will come out. Try to build a team. If I na formidable team and formidable force. Or if I na or if I can okay, Kweme Odysseus go and bring bell bond the first. Mgbe mekwara ibebekwa ya no paketa. Okwi megwu ahụ Ogechi na ada agba na dey people unu. O ya gbakwakwara unu ya. Wait for that egwu. O ye check kwakwara unu ike a na-eme ọ na-check ọ na-afụ unu. Nwanne, go and build a team. Ejo iche na onye ọ na ka ọ yawo apụta na Nigeria emere abrakatabra. Abrakatabra na a na-eme na Nigeria. Ọkwọrị onye nweghị mmadụ. Ọkwọrị onye nweghị mmadụ nya in your widest imagination. Nya in your brain, in your widest imagination, you think that now somebody not at the caliber of Ogechi that you can mess around with her anyhow in this country. In this country. Yeah? You think you can mess around with somebody not in the caliber of Ogechi in this country, especially on a matter, Mamaro, if all. Oh, for instance, or no Zuluhi, for instance. But all no, na kolono. Mwesikene, okay, nyawulukene, eziokwu, na uruko dibia, uruko, MC Tosh, dibiafa. Also, biko no, kego si dada ajwe, biko no, ọwụrụ kenele n'oge echi imere ife a biko afa gwa anyị kere ife ya eme na ọwụrụ omekenele ife a afa ewe gwa anyị na ọwụrụ kenele n'oge echi imere ife a na sentence ya only 2 years and out of the discretion of the judge he or she can decide to give her 6 months with maybe community service or nwere ike decide to give her even community service with a fine. No, na-enyegharị mkpọtụ ebe niile because no Ogechi she will not come out. But now the level of case Ogechi jikwa wee mejọ onye elu mejọ onye ala o jikwa wee mejọ mmadụ niile kenu mmadụ niile ahụ o mejọrọ mana fonu m ahụ ezu ike ọ because na mụjụ na maghị epikizi kọl oles na nke ụfọdụ maka azakọtara nke ọrụ ebe ọ na manụ na fonu m ana-arị gị repeatedly ebe ọ na manụ na fonu m ana-arị gị Ogechi inbox m ejugo WhatsApp m ejugo Ogechi ebe niile yeah? Ogechi na your mate ana m agwara ịhụ na ọ wụrụgodu na ọ pụta hụ we still dey gidigba for her no chicken ihe aghọta that is the kind of love we have for her. You thought that people are going to abandon her. Some of you say that people are going to abandon her. They will abandon her this. Onya kanija sego. In everything in where the kind of team Ogechi will a very formidable team as a force. Ogechi will a very formidable team. You got to go. Second, which phase of Aqua Kahana She Baketa? The first Aqua, you will not come to Nigeria. The second Aqua, no, not again in Nigeria. The third Aqua, no, sell, no, abandon. The fourth Aqua, she will never come out. She's going to rot there for 30 years. The fifth Aqua, go and get bail bond for her. The sixth Aqua will go to Bikonu. Gwana Ife with the sixth Aqua, Hayebe. We want to know. Yeah? We want to know. Ndala. Go to Abuja. If you got that, I cannot actually go to Abuja and Ogechi will still come out. Peter Okoye, because ejiro paging, ejiro phone nka nji eme this broadcast for comment. Ewo, ike gwolo.
nze nwachi na mere ifubo ife Ogechi supposed block you from her life ifubo ife ifubo ife ndị eriri afubuhum people do as efulefu as ụmụ koka si na ha na-achụgharị Ogechi fela ha eme honestly ibu unu na-achụ ego unu na-achụ Ogechi ibu unu na-achụ ego unu na-achụ Ogechi unu nọrọ at the mercy of nwanyị weta ego na-eko unu were ego je na-akwụgharị na Abuja ịchọrọ ka Ogechi jee nga jụzie onwe gị ajụjụ Ogechi nọ na Nigeria for 7 months jụọ onwe gị ajụjụ if you find yourself in the position of Ogechi into Ozuwena what will be your fate? Dr. Fortunate Dr. Fortunate Ebuchele ezigbo mmadụ nwee ezigbo mmadụ as friends enwe n'ụdị ndị amata ya asị nwelu ya awụ ife pịagharị ya ha gbafusi ya and enwe n'ụdị ndị ijele nwelu abandonụrụ ya ka ọ nwụọ they abandoned him ijele wee nọ 1 year and almost 4 months na detention ewepụ ndị Yoruba nke ijele ekpomekwo ewepụ ndị Yoruba nke ijele ekpomekwo today have you not seen let me tell you emegotukwa Ogechi arrest echi niile ọnwa nwanne m my mind is so strong provided no agbara m gosi na go and apologize you people don't want peace nwanne ife ahụ bribe achọrọ inye onye achọrọ iri kedu ife ị na-achọrọ apology ife meruwu iji wee de gazeti mmadụ ife meruwu iji wee declare mmadụ wanted ife meruwu iji wee zidata ndị Interpol from Lagos to Nnewi here to Ọka to Ugbo ndị Interpol bịa n'Ugbo nọ how many days n'Ugbo wee naba ife meruwu iji akwụgharị sinsi atrak nọmba ndị na-atrak ịtrak ya nke onye ịtrak ya nke onye ịtrak ya nke onye ịtrak ya nke onye ife meruwu iji wee spend ego one ị na-spend since ụbọchị ya because of one person ibe na-eri ego ha ji agba kontena na-eri ego a na-akwụ ndị ọcha na-eri ego eji akpọdata ndị expatriate here ha bịa and negotiate business your own would they invest to make sure that n'imere Ogechi ka Ogechi mara na ọhọ nwaanyị bụ amụ na ife mere gị iji wee too onwe gị ụdị afụfụ niile a is just for an apology. Is that not what you are telling me? It is just for an apology. Anyhow, that apology na that apology is a scam. That apology is a scam and it will never come. Jezenu gwonya muma Elijah. Because nkaya ha na-ekwe onye amụma Elijah n'abalị a. Once more, mma ha na-ekwe onye amụma Elijah n'abalị a. Jezenu gwe na that years of condemnation ọ sịrị na Ogechi ya nọ na jenu gwe that na ọ dụrụ ya n'aka. Jenu gwe na once more na Chukwu egosi gị na ọ bụrụ Chukwu and he can never be God over anybody in Igboland. Jenu gwe na oge ezugo kwuru ye nke nwa nọsịrị na Ogechi ka ọgụnụ ewere ego nye ye omee nke a gwanụ ya na ọ wụrụ na apologize họ wee kwuo onye dịrị ihe na ọ ya nọ na many years of condemnation na nke a na-eme kịta aka wuo obere. Jenu gwe na ezugosiri na ọ bụrụ Chukwu. Jenu gwe na Chineke egosikwa na again na ọ bụrụ Chukwu. And I keep saying it. The more you try to fight Evangelist Ebuka Obi, whichever means, whether na case of Ogechi, whether na any case that is going to pop up at any time, you will end up disgracing yourself. You will end up belittling yourself. So, ọ bụrụ na Chukwu kwuru ife iyi kwuru, ana m agwa kịta, ana m agwa Elijah and the God of ndị ayeyeye. Ọ bụrụ na Chineke bụ onye meghepụrụ ọnụ wee gbaghị na ife a
onye a na pass through not through because of ife okwuru maka yo appease go that God or apologize go ogbago nde di ire. All she needs is simply to get a good lawyer. A good lawyer is better than coming to apologize to you. A good lawyer is far more better than coming to apologize to you. A good legal team is far much better than coming to tell you onye gwara ya kwu ife ọ chọrọ ikwu. Echiri ne esemmo bia kwu onye dirim. I sleep and wake up. If you name na Facebook, I come here and I analyze it the way I want. Onye zirim. Onye ka mma gwa no nya zirim ka na jo. Who onye zirim, onye ka odo ko nya zirim. Eh? E what I go? So, if Ogechi need the number one, finance. Number two, a good legal team is better than any apology to any Elijah or God of Enugu State. You got to go. Mwepapa once more. Nde mapa Elijah Enugu adegwe that he should wopu ake enwe n'ofe. Malaiki ko umazi poto si aye and the malaiki etu a umazi si apote. Malaiki ko umazi poto si aye and the malaiki etu a umazi si apote. Mano nya ya de nyu umazi ground haye ji abaria. Nya ye nyu umazi ground haye ji abaria because for as long as none are try either get onwe involved in all these trivial matters. Simply because you want to get to a prophet somewhere. You want to belittle Evangelist Kobe. And you think you can now collide with who and who to come and tell us that na nkesere no Ogechi na ife a na-eme. Asịrị go nyango na nga no yiwa na ho. Gwanu nwa ikuku na nsịrị enye kwadokwa kamera ndala. Gwanu nwa ikuku na nsị enya kwadokwa kamera unu na-eche onye ya bịa nye unu apology ka unu wee koo ka ụtaba koo ka unu wee koo. This is just the beginning. Ezugo, unu deceive Ogechi. Unu deceive Ogechi. Why unu ji we see nya bata na Nigeria? At least now Ogechi can comfortably move around na site ya niile. Kita ka o ye gosi unu. Ịma na unu ye. Ono na afu bi ntiri unu. Ono ya afu exterior na kita na. Kita ka Ogechi ye gosi unu exterior. Gosi unu ebe ọ na-aṅụ wine. Kita ka ọ yara ya kpọrọ unu. Ọ ya kwadonu ịṅụ ọgwụ oke na ọta apịapịa. Nwụrụ Ogechi ife mmemme kịta ahụ ụdị swag mmeji mma achọcha ma ndị DSS sef esoro m ka obi wee gbawasị unu niile ọ na-ekwu ife a ụdị swag mmeji akpagharị andị nekwa anya ahụ ebu ofe ka amụma o ekwu ife nwee ka o si wee do ashọ physical nonsense I do justify here. I am saying this to everybody not around Ogechi wherever she is now. You people should build a very strong security team around Ogechi. These people can end at nothing to prove whoever they want to prove right or wrong. Let a very strong security team be built around Ogechi. Know who comes out, know who goes in. Malunu ki ife si na aga n'ebe Ogechi no tata kan na gba because ka try nka or work enwere ike try ọzọ. Ha do so desperate na ịba show this woman biaka ngusela ọtọ wotara anyị etu ọtọmdọ ma chọ hanu ka ọtọm pụọ mmese yese ọkwa mmụ nọ na room ebe a nchọ kịta eyipụ m akwa onwe nwa jigirigiri gbarịgbarị mụ na mmadụ mere ebe a ọ mụ na onye ahụ mechaa ya anyị yikọrọkwa akwa anyị jebe
anyị see ye foto ịma na ya achọgo ka onye ọzọ fụ ya ị na chọrọ oge ọ na m chọrọ ịfụ ka ahụ ndụ anapụkwa nyipụkwa akwa m afụkwa nke ahụ ndụ o metalụ buru ngo nyụrụ ife na-esi ngo okoro kporolo m gbapụta n'ilo si onye na-akụ ngo otere unu ọkụ gbapụta n'ilo si onye nwere unu ọkụ biko sikute mmiri ọkụ iji aka ụtụ n'ụlọ ka ị mapụtakwazi n'ilo na-asị ndị mmadụ kute mmiri ka e nyere ya aka wee gbanyụ ọkụ ọnwụ ngụ ji aka ụtọ ya achọghị ịgbaghị eziokwu very irresponsible people ịghọtago unu mekarịchalụ ọkwọrọ unu mele Ogechi duzie very popular ndị maazị Ogechi nka nkụ daalụnụ advert ndị mmadụ na-akwụ ego one ewee mee ka unu mele Ogechi free unu nyere Ogechi publicity ka unu nyerie daalụnụ hinne nwee obi agụ n'ụwa ya pụtara for one day obi akụghị ahụ m n'ife gbasalụ kesi Ogechi for one single day obi akụghị ahụ m amamife meji obi ejighị okụwa enwere m obi agụ na kesi Ogechi enwere m obi agụ na kesi Ogechi my mind gbara m sị m ezugo kwurusi ike you are on the right track yes and my mind gwa ha m nọrọ na mụ nọ on the right track o nweghị o sike ike n'ime neten iwe change my mindset o siri ike ịghọtago o siri ike ịghọtago so unu in fact I think Ogechi coming out should give you people more pressure than mgbe arrested you. I don't know. You people should be in panic right now. Ndị need to check BP ha. Chenu check your maru gauge on now because if any my adoro guaranteed. You got to go. Meanwhile, I heard that somebody was arrested. Unconfirmed report. But if true that that person was arrested, I think we are going to get the update before tomorrow or next. I heard that somebody was arrested. I don't know how true it is. I don't know how true it is. But I heard that somebody was arrested. It is an unconfirmed report. But today, tomorrow, we are going to confirm if it is true or not. You want to go? So, onwere ife duke o ni kaso na ndị na-ekwu na Ogechi na-eke ọtọ ndị mmadụ advise your girl child to live a responsible life. Agwana nwa nwanyị nya so na ndị na-eso ọtọ ha eke na Facebook because na one day definitely something must bring it out. People will see. On a shock or the private. Yes, so we will put that. It should be a better advice than going after people who are exposing that ill. Yes, it should be a better advice. Should be advising your girl child. Yes, and all there will put that in low. Career either a choosy onye meloke emaro na nwa nwanyi na eso oto ye will put that. Have you seen? What kind of lesson are you trying to give to the younger ones? That Maham will right. Is auto has sent there anybody. Now people who right you put there. Only he na send there or archive. Is he your archive or your recycle bin? Kine send there. Yeah? In an archive where call recycle bin ki send there. I want to know call your file they file.
onye ahụ ị na-esendịrị ewu mmadụ ụbọchị ọ ya elejiri o wepụta ya ivu na izugo na mmadụ gbalụ awụbodu secret o wee wụ something to as sensitive as that nya ka agadi nwaanyị merụ ọhụụ nwata merie maka ọhụụ nwata merie esi na ọ mabụrụ ọwụrụ nwata merie esi na ọ na-amabụ na nke awụ agadi nwaanyị ikwuru ikwu agadi nwaanyị mụtogoro nwa ya enyere nwa ya advice merie pụta na Facebook whatever thing mere o ji wee mee satisfaction ọwụna fantasy ọwụna ọkọtụrụ anything o nwere mere o ji wee mee otufuge chọzie ka m bịa sori ebere akwa nya nkụtalicha nsị eze elewe ewu nwere m time ahụ I don't have that time. I don't have that time. You got to go. So, apụta na n'isi madam, bịakwa ka igosi anyị gold na akpa. Ị na-ele boutique. Ọ na-ele boutique chi ide ma advert, mebe advert. Ma nke esi etu ejide handbag. Esi etu ejide handbag. Esi etu a na-achịgharị gold. A na-eyigharị akwa mba anyị na-agba ọtọ be anyị ọkwọghị ọtọ ka mgbe ife anyakwanụ nchen nke m n'onu a na-ewegharị aka na-egosi moto the other day ebu moto aga instead of onye ọwụ ya egosi kamera ebe ọ nọ o sepụta dashboard moto ka e wee fụ n'ibu Mercedes ML ibu Mercedes ML moto nke m wezugo sokwu agba ka a ejikwa were emechu a jobless man, an international and a known jobless man dọka onye ọna nọ na Facebook mana ezugodo jobless na menwe aka ọrụ moto nsokwu wee gbani ka a eji bịa na-emechakara na Facebook ịma ọ na iwere ife ndị mmadụ awụrụgo m a certified jobless man ife m na-eche kịta awụ ka eje weta certificate of incorporation ka m were ihe ha nke ya na my room echerezie m ụbọchị anyị ebido nyemezie m award as the only jobless man enwe na Facebook a ịghọtago ana m eche mana ịmarịsị n'ife wụ na onye wụ agbara nwaanyị o na onye wụ odogwu nwoke ejizi ife a jobless man duka ezu ugo afọdụ nwụrụ were ihe na-emechi ọ gwụrụ na casting ka ọ wụ na casting akpụkpụ na akwa ụmụ nwaanyị na-ere abada na nkwọ na-ehicha eje mitin ma ọ ha yiche ha eje mitin na-agụ nna m Emeka n'ịda mma mbụ onye chimeleze na mmadụ apụghị ma ya mgbo a na-agba egwu narị amakwa ọgọdọ nya ka eji abịa emere anyị show na Facebook rubbish mgbanụ vidio mmere ụbọchị a eji m Bugari wonu BOCADE that particular oya spell ngwanu o spell shana Bugari nya bia spell ba Tinubu nya potasie kita asi ayi Tinubu bunu EABC that time I go LP 57 LP 81 oge nke ya agago fish pie oge nke ya agago. Very soon, I am telling you people that anybody that is bullying somebody or putting picture of somebody's child, I will get you arrested and you will be prosecuted. Very soon, that one too will pass. Yes. Very soon, that one too will pass. Okay, if you ewere akpa edebe akpa etu a eje were brembre mgbachusicha n'aka niile gbado ma ebe niile asụrụ nyara nke anyị eyi n'onu na-emere anyị ife ọ kọntentị ka ọwụ ka ọ talentị ka ọwụ ịma nke nyi ife ịma nke nyi ife nke ahụ talent. Is that enough to sustain your relevance on Facebook? It is only enemies of Ogechi that are shutting you up
Tomorrow, all of them will not look elsewhere. A trash down Nakan. Go and check what happened to Ijerimba arrest Ijeri. But I try to caution my brother. Well, say, these people who are sharing you up, they are not your fans. Your page had to go infiltrated by intruders. People who hated you are now turning to be lovers of you. Look very deep. Look at how JPAC has lost his relevance. Tata mona JPAC na associate view. Mona bata Facebook obosia. Mona JPAC na associate view. Video mwe 12,000. Nke ye mwe 11 or 5. Nke mwe 7. Nke ye mwe 4. Nke mwe 20. Nke ye mwe 35. Onwe sieri nke lulu 50 or 70 na page ye. Ona apune. Yeah? Oh, this is how the mighty has fallen. In this life, never lose your glory for anything. Out of selfishness, out of greed, or out of anything. Even as don't even be mischievous enough to lose your glory. I knew when JPAC lost his glory. Imagine not that time, Komepe podcaster. Imagine not that time, Komepe this podcast. Eh? Look at now. You lost it all. And yet, Odupolo done to you that Nilus go your glory. That is why I, Ezugo, we choose to remain here in my strong zone. Nchenji in originality mapwa. Ewadana? Onwe going palo eba hile jemaya beba no. Oh yes, men with a head with a nyechi. Ewadana? Men with a head with a nyechi. Ewadana? Okay, make buchari eba. You will your integrity will ye nesi niaja. Ikwo eheta. Shaye foga dibena. Iku go bi. Shine jiechi. Iku go si. Ono efo wan nechi. Iku go di. Ndem will need of you at that time. Let me tell you, as somebody who can even be able to reach out to 1,000, 2,000 or 3,000 people, those people who can use you there comfortably well, what they need is to sell what they have. Their interest is not you. Their interest is those audience high reach through you. If you mistake that to be love, you will fake it. Rather, you should be interested in building a ground where people will look at you and say, no, Emeka Yemefa. Nothing you can tell me. Emeka cannot do this. That is the kind of life you should focus and build for yourself. Yeah? I hear that, Magari. Echinine, Elandia, China. Isi o China, Elandia eba, onye feka, onye fekari animal na nno wonya yawo the most strongest animal. Maka ife nno na efe ahụ esi heba, mana nno wo ịma ya okwute nkịtị. Ịmatu oye na afọ agụ ebe ọwụna. Yet agụ king of the jungle. Mana nno wo gara ala ma ofepu na fegolo enu nkwụ. Ịma ya ntikiri okwute kpụrụkpụrụ ọdana na gbo obi nana. Go. So, where some of these guys started feeling it, I don't dabble into any fight if I don't have any ground of going into it. That is why when I get into one, it is always difficult to pull me out of it. Because I'm a reason you gotta go. I'm a reason I don't even easily get aligned with people if I don't have any reason or aim of getting myself aligned with people. And that is why when I finally got myself aligned with people, it is always difficult for me to disassociate myself from them. Because I know reason why I got that close in the first place. Are you getting it? Malaucho la teta. Sene wunke echinine. Laucho la wane chiteta. Asene wunka. Laucho la keta. Oh my God, if I want to say it, I will focus on the matter. I will not try to be funny with it. I will focus on that interest so that people will know that this is where my interest is. And when they I won't go beating around the bush.
Enyo nsi ekwo na ebe enyo nsi adụghọ mma. Enyo mamịrị asị na ebe enyo mamịrị adụghọ mma. Iwu n'enu asị m ife ọka o si awụ n'enu. Ọ ife ahụ na-ese. Kama ị ya ada eme kasị ife ahụ ị na-eme. Gaa straight to the point. Agwa ndị mmadụ na ife nwokwu. For example, Waja said something about Elijah Enugu and Jesus Christ from Enugu. Jesus Christ from Enugu, why can't you come out plain and tell people, look at even a ceremony and the man of Fayon? Rather than beat around the bush, in a two way, if I was you, ndo to ye, actual him why broadcast neme enyendeba ọ ife na-eme ya ịghọtakwa ife a na-ekwu ị na-akpagharị na-ewu iwu ebe a James Apama biko SNDs na dete na ebe a biko SNDs na adrops na datin ebe a biko ana m ayọrọ ayọ adrops na datin adrops na again biko adrops na again Jones Apama adrops na Jones Apama adrops na ọdụka gbara ife a ka achọrọ m okay come ban off on this broadcast later I will ban you because send this na that thing here. I said it. On others name monopot on a program one message or on abat or batapo. Adama like here. Okay. Let us continue. So I would rather stand where I am, put here with my shoulder high. That is one thing you should learn from Ogechi. Ogechi to consistent. Or if you Ogechi to consistent. The devil you know is better than the angel you don't know. At least Ogechi knew her word. Her word is her bond. You got to go. Only female or why you need far. Yeah? Only female goes the jewel. As you go. Can you vote the far? As you go, Ngago soon the shoe to Chadano Nde. Ndị unu jidegoro nga unu ewe bịa jidego m tụchagodunu ndị unu jidere nga unu ewe bịazie jide ezugo ndị unu jidere unu atụcha mgbo ha nga unu bịakwa ịbịa nwa ya aka n'ezugo tụchadanụ ndị unu jidere nga ekweghị unu atụ onye unu jidere agwakwara m unu na ife dị etu a ya adụ unu na-enyegharị mkpọtụ eziga ya dịzi Ogechi Good evening, sir. Sir, I don't know. May end this broadcast, but I'm coming back again today. I'm coming back again today. Let me go and prepare the champagne I'm going to drink. I'm going to pop a champagne this night. Build a team like Ogechi Okeke. Build a team. You need that kind of team.
We call it a formidable, build that kind of team and you will be happy you did. Happen there, another A, another D, another C, representing nothing. When you feel representing, Facebook. Ego ya win with 100 million views. Facebook akwo ego ne. In 100 million views. Facebook akwo ego ne. Yeah? Facebook akwo ego ne yet. Iji hezo kaka. Iji hezo mo kashie. Because share this video. I think I will end this video. Let me go and do a video. Hey! I can't see a man for a reason. I can't see her for a reason.